ozi asị abịala abịa sị m na ọ dị ọtụtụ ihe Chineke ji gọzie anyị dịka ndị abịa. Koko dị ebe anyị nọwụla rọba, nkwụ dị, ngwọ dị. Aga m aga ole gara ole ọwụ mmiri ozuzo ọkọwa nwa otiti. Mana ihe wute na ndị Igbo bịara bịa echewela Chineke wa ọbịa n'ala Igbo. Chefu ole nwere arọ Chukwu n'ala Igbo, nwere ihe chi ọwa, nwere ụmụ Chukwu. Asị m na ndị Igbo chọpụtara na Chineke dịka mmiri na-asa asọ, onweghị ebe Chineke wa ọbịa inye. Na mmiri ahụ hụrụ na ama nna gị sọrọ gafeela ama ọza, mba ha gụrụ ya aha dị ya mma. Na ọ dị mkpara onye ọbụla gafe Chineke otu a Chineke si ike ya. Na ọ hụrụ m ihe arụ ịga gwa onye China sị ya hapụ omenala China be mewe omenala Igbo, maka na enwere ọdịbendị. O nwere otu abụ na-akacha atọ m ụtọ, ndị ụka otuchi Golden Religion n'okwu bekee, abụ 62. Inwe onwe anyị nke ime mmụọ ka anyị na-achọ. Inwe onwe anyị nke ime mmụọ ka anyị na-achọ. Inwe onwe anyị bụ ihe dị anyị mkpa. Anyị agaghị adakwa mba na olileanya anyị. Ọ ga-adịrị obi anyị mma. Ọ dị mma. Ire jiri nka burula ọnụ. Biko Jọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Onye Igbo, ọ bụrụ na ikpele chọọchị ọtụtụ afọ onweghị ihe ikpetere, metụkwana omenala ka ọ dịrị gị la mma. Maka na nke ahụ dị n'ala nna anyị wu nke Chineke kere. Okpukperechi niile dị n'ụwa a mmadụ chọpụtara ihe Chineke kere wa ọdịnala. O nwere nke dị be nna m. Onye Igbo, ọ bụrụ na ijiri omenala Igbo ma onye na-akpọ ya asị ma ọ na agbụ ya asụ, ọ ka jikpe gị ngoji gị maka na ị bịara ụwa n'ala Igbo. Mana sịkwa m ka m jụọ ọgwụ, ị na-achọ dị ka omenala Igbo laa? Ka ole ihe chọrọ, ị na-achọ ka ole omenala Igbo laa? Ma ọ bụghị mekọrọ akụkọ Igbo ma omenala Igbo, dobe iwu ala Igbo, sọnsọ ala Igbo. Maka na ha ọbụla mere gị arụ ala Igbo achọghị, maka na ala iche onye ọrụ Jọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo mma.